ụwa niile. Ama ndị ama Jehova dịka ndị Kraịst, ezi ofufe na-eweta ezigbo ọṅụ. Ya mere, ka anyị sonyenụ ọmarịcha abụ alaeze anyị. Ị dịla njikere? Ha hụrụ ebube gị, ha na-asọpụrụkwa gị, na-ekele Chineke ha maka na ọ hụrụ ha n'anya, inyere ha aha gị ka ha kwusa alaeze gị. Okwu ichebere anyị nke n'ezi anyị ụzọ ka mma, ha hụrụ gị n'anya, jiri obi ụtọ na-eme ike ha, ichebe okwu dị otu dị gị mma, dekwa ya ka anyị mara gị. Okwu gị dị ebighị ebi, ọ na-erukwaghị n'obi, ozi ọma ị na-ekwusa na-eme obi wanyala, m chọkwara idebi iwu gị. O ihe ọsọrọ ndị iro gị mee, agaghị emeri gị. Ndị hụrụ gị n'anya kwụsịrị ike n'ebe ị nọ, gbachọkwara ịmachi Baịbụl, ha kwetara ka egbo ha, okwukwe ha dike ama ha gbara gị, mere ka okwu gị dịgide. Okwu gị na-adịghị ebighị ebi, ọ na-egbukwaghị n'obi, ozi ọma ị na-ekwusa na-eme obi wanyala, m chọkwara idebi iwu gị. Anyị mara na aha gị bụ Jehova, anyị na-ahụ ya n'okwu gị, ọ ga-adị ebighị ebi, okwu gị dum ga-eme, anyị ga-eto gị ndụ anyị niile.